N'ịga n'ihu n'akụkọ anyị, Bishop ụka Catholic na Nnewi Diocese Most Reverend Jonas Benson Okoye na-ekwu na nguzosi ike na agamnihu nke ụlọ mmụta Federal Polytechnic Oko bụ nke a ga-ejigidesi ike n'ọchịchị nke School Rector bụ Dr. Chioma Awuzie dịka ọ na-eto nwaanyị ahụ maka ọrụ mmepe ndị o wetagoro n'ime naanị mkpụrụ ụbọchị 100 ọ nọrọ n'iru ọrụ. Ya bụ onye isi nchụaja ụka Catholic na Nnewi Diocese kwupụtara nke na St. Augustine Catholic Church Oko na ajamasị ịtụ mma nke eji wee weta ya n'isi njedebe bụ emume mmerụbe na Dr. Awuzie anọọla n'iru ọrụ mkpụrụ ụbọchị 100. Chibụzọ Obidike n'ebe ahụ. Ya bụ ajamas bụ nke ndị isi ụka si ebe dị iche iche bịara tinyekwara ndị na-arụ ọrụ na ya bụ ụlọ akwụkwọ Polytechnic. Onye acting vice chancellor nke Chukwuemeka Odumegwu Ojukwu University ọkammụta Kate Omenugha, ndị eze ọdịnala, ndị ụmụ akwụkwọ nakwa ndị oko bịara. N'okwu Chukwu ya, Bishop Okoye toro Dọkịnta Awuzie maka ị na-etinye Chukwu n'ihe ọbụla ọ na-eme dịka o were ya wee mere isi. Onye deputy gọvanọ nke Imo steeti Tinyere Ekomaro rụtụrụ aka na ọtụtụ atụmatụ eji mara ya bụ Dọkịnta Awuzie bụ nke gosiri na ụmụ nwaanyị ga-arụnwu ọrụ ma etinye ha na nnukwu ọkwa n'obodo a. Kọmishọna na-ahụ maka omenala nakwa ihe nlegharị anya Don Onyenji nakwa onye oji ego achụ ego Chief Ebuka Ọnụnkwọ kwere ya bụ ụlọ akwụkwọ nkwa na ha ga-aga n'iru na-akwado ya. N'okwu nke ya bụ onye Rector Dọkịnta Awuzie dịka ọ na-ekene ndị bịara kwado ya mere ka amata na ọ ga-agakwa n'iru na-arụsi ọrụ ike iji hụ na ya bụ ụlọ akwụkwọ gbagoro n'ogogo dị elu.